Igbo ndị ọma, ị ga-egokwa ntị maka akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taa nke iri. Dịka ọnọdụ nchekwa ndụ na akụ na ụba na-akawanye njọ n'ime obodo anyị Naijiria, Gọvanọ Aminu Masari nke na-achị Katsina steeti agwago ndị nọ n'okpuru ọchịchị ya ka onye ọbụla malite ịga egbe na mma wee tinye aka n'ihe gbasara nchekwa ndụ na akụ na ụba n'okpuru ọchịchị Katsina steeti, maka na ihe gbasara nchekwa ndụ na akụ na ụba n'anya bụ okpuru ọchịchị Katsina steeti na-agbawa ndị amị na ndị uwe ojii aka. Nke mere o ji kwuo ka onye ọbụla kawa ahụgoro mma na egbe wee nyewe aka n'ihe gbasara nchekwa ndụ na akụ na ụba n'okpuru ọchịchị Katsina steeti. Nke itoolu, dịka ihe obi aṅụrị ekeresimesi bụ aga na nọmba 12 Jeff Street, otu nwa dibịa were obi aṅụrị ekeresimesi ga ṅụọ jaja ma nkịta eku ka ọ na-azụ werekwa otu obi aṅụrị ekeresimesi ahụ wee tabiri ntanta nwa dibịa. Onye agbata obi ekweghị ka anyị mara aha ya mere ka anyị mata na dịka nwa dibịa gara ṅụcha mmanya nata dine n'ime ụlọ ya ma nyụọ onwe ya mposhi n'ahụ, nke mere nkịta ji bịa ịracha mposhi ma ruo na ngada tabiri ntanchere na ọ bụ anụ ka etinyere ya n'ime mposhi. Ma nwaanyị a mere ka anyị mata na tupu eburu nwa dibịa ruo n'ụlọ ọgwụ na ọ nwụrụ site na mmehie nke gbara ya n'ahụ. Nke asatọ, ezinụlọ otu onye ndị bandit tọrọ agwago ndị bandit na ọ bụrụ na ọ bụ naanị 100 million naira ka ha ga-eweta dịka ha gwara ezinụlọ a weta tupu ha hapụ nwa ha nwoke. Ha gara n'ihu mee ka onye isi ajọ otu a mara na ha kaba ahụfụ na ha gburu nwa ha nwoke bụ onye nke ha ji eji, maka na ezinụlọ niile a na-ịgwa ha eziokwu afụnubeghị 1 million naira nọkọrọ ọnụ anya ma afọ wakwazie efu 100 million. Nke asaa, maka ndọrọndọrọ ọchịchị ime obodo n'Enugu Agidi njikọ ọka nke dị na Anambra steeti ka Vincent Onyekwu gwara anyị na ihe gbasara ndị kwe na ndị ekweghị na ọchịchị Town Union Chairman ebubago a na-ayọ nwa ọra n'ozu. Dịka o mee ka anyị mata na mgbe a na-enwe ndị kwe na ndị ekweghị na anya bụ obodo Enugu Agidi n'ihe gbasara ọchịchị Town Union Chairman ka otu ndị wakporo a na-ayọ nwa ọra wee tinye eti tupu ọsọ enyemaka ji na-elute a na-ayọ nwa ọra nso ọ tọgbọrọgo n'ozu. Nke isii, ndị uwe ojii egbuola onye otu ha na Ekiti steeti. Nke a mere mgbe ndị uwe ojii bụ ụgbọala Hilux na-agba oke ọsọ wee na-achụ ndị asị na ọ dị ka ndị ji igwe kọmputa egwu ndị mmadụ chandụ ma a kpọrọ ndị yahoo ọsọ na ya bụ Ekiti steeti. Ndị nke asị na ha bụ ụgbọala Benz na-agbaje ọsọ. Dịka ndị uwe ojii a nọ na-agba oke ọsọ gasugara onye uwe ojii ọzọ akpọrọ Supo Ayeni tupu ha ji akwụsị agbatara ya ọsọ enyemaka, nwoke a atọgbọrọgo n'ozu. Nke ise, aka ndị uwe ojii mba India toro ogologo nọrọgo na Mumbai wee jide Habib Abubakar maka mgbere ọgwụ ike na anya bụ obodo Mumbai nke nọ na India. Ndị ụlọọrụ uwe ojii a mere ka anyị mata na dịka a kpanwụrụ nwa amadi Habib Abubakar na ha natara ya ọgwụ ike nke ọnụ ahịa ya ruru 17 million ma atụgharịa anya n'ego naira, ma ha kwukwaziri na ha chọrọ ịjụpụta ya ebe nya bụ ọgwụ ike si ya na-abata mba India tupu wee maba ya ikpe ọnwụ. Nke anọ, okenye Tonto Dike mgbe ihe ụwa na-atọgharị kpọọ aha ya bụ Kpokpog agaala n'ọha nta akụkọ Instagram were gwa anyị na ọ natago Tonto Dike ụgbọala ọkwọta Ekeneze nke ahụ o kwuru na ọnụ ahịa ya ruru 67 million naira o bunyere ya mgbe ha abụọ na-eme enyi. Dịka o kwuchara ihe dị otu a, ọtụtụ ndị ihe ya na-amasị n'Instagram jakwara ya ike dịka odogwu napụtara agụ ihe ọkpụ n'ọnụ, ma ọtụtụ ndị katọkwara agwa dị otu a nwoke a. Nke atọ, n'Imo steeti ka odogwu nwoke na-eme ejije amara nke ọma aha ya bụ Kanayo ewere na obiọma nakwa ekene wee kene Chineke dịka ọ gara n'ọha nta akụkọ wee gosipụta anyị ọmalịcha unu nke ọ rụrụ na be nna ya. O jikwa ohere a wee mee ka onye ọbụla mata na mgbe na-adịghị anya n'ime ọnwa ekeresimesi a na ọ na-akwadokwa nnukwu echichi nke a ga-echi ya n'okpuru obodo ya. Nke abụọ, ọsọ agbawago na ịha amụfu nke dị n'Enugu steeti. Ihe dị otu a bịara dịka ndị bandit ndị Fulani herdsmen malitere na-atọrọ ndị mmadụ kwa ụbọchị n'obodo a. Mr. Divine Nwoonye bụ onye nke so n'aka na-achị obodo ịha amụfu. O mere ka anyị mata na nwanne ya nwoke si esi wee lọta igba ekeresimesi soro na otu onye ndị ajọ otu a tọrọ dịka mgbe o ji wee na-agwa anyị okwu. O mere ka anyị mata na o nwebeghị ego na-ajọ otu a kpara aha ma ọ bụ ihe ha kwuru a ga-eme tupu atọhapụ ndị nke ha tọrọ atọrọ.
Nke mbụ, ndị Igbo, ihe ahụ ị na-achọ n'uko enu nọzikwa n'uko ana. Dịka site n'ọnwa Maachị nke afọ na-abịa abịa wee malite gawa, ihe gbasara ime sọjiri maka ọya obi maọbụ nke umeju bụ ihe ọtụtụ ndị mmadụ na-efega mba India maọbụ Israel aga eme, na ọ ga-abụzi ihe a ga na-eme n'Ọraifite ekwusigo nke dị na Anambra steeti. Igbo ndị ọma eji eje mba, ebe a ka anyị ga-adọbiri n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taata. Chetakwana na ọgụ nju na-adị apụ mme, maka na anya bụ nju na-eji kwuo na ọ bụ ile ọma ka o ji aga n'ogwu. Ọ ka bụrụ isi chokwu ka ị na-anụ n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn. Ya gazie.